Ndị Igbo ibe m ekele m n'ọzọ. Aka m bụkwa nwaada Gịnịkachukwu. Achọrọ m ịgwakọ unu ọtụtụ ihe a na-akpọ ụfọdụ ihe n'asụsụ Igbo. Nke a ka a na-akpọ agụụlọ. Nke a ka a na-akpọ ọzọdịmgba. Nke a ka a na-akpọ nwaologbo. Ụfọdụ na-akpọkwa ya nwamba. Ịma na ụfọdụ n'ime anyị ajụọ gị, nne ọ nna, ka ya na-akpọ cat n'asụsụ Igbo, isi na pusi cat. Mba, o nwere afọ Igbo ya bụ nwaologbo ma ọ bụ nwamba. Nke a ka a na-akpọ ntapu ụzọ. Ụfọdụ na-abụkwa ajụọ ha ka ihe a na-akpọ windo n'asụsụ Igbo, ọsị ọ bụ ọnụ ụzọ ma ọ bụ windo, amarọkwa m afa ya. O nwere afọ Igbo. Ihe a na-akpọ ya bụ ntapu ụzọ. Anyị ga-afụkwa ụbọchị ọzọ ka emesịa. Ọ bụrụ na o nwere ihe ị chọrọ ka m gwa gị aha ya n'asụsụ Igbo, dee ya ka m zaa gị.